ajọ nkwa eji echaji ite oke mmadụ oke ọfọ na-agbarokwa ọjị oke ọma ọgwụgwela mma ihe na-eme bụ omenala a na-agwọ ọdịnala bụ ọdịnala bụrụ ọjị bụ eke dobe nwoke dobe nwaanyị ndụ Mong otakere maka tuke mafọ ebe gị na mma na-eme gị na mma na-eme atụrụ ngwa gị na-ese ndị ya nnọọ a na-ese ebi na ese dugoro m ya nke izi eme ị chọrọ iji gị iji kwue ngwado so okoronkwo ngwanụ okoronkwo ị na-ole n'ihe nnọọ ya na-arụ ya mma ọ ga na-atụbukọ onwe ya Gbagachukwu ozugbo ozugbo sị na ihe a ebe ọsọ na-arụ ya mma Gbagachukwu ma ya bute n'ego mpụta wee lọtawa Gbagachukwu ọ ga-ebe nke wụ na nesitiyo ya lụrịta otu ya na-asụ ele mmiri saa onye eziokwu ele mmụnwa na-akpọ mmiri nsọ mmiri nsọ gị na mma nnukwu ọtakịrị nwụrụ Gbagachukwu gabido n'isi lewe ọkụ ị na-echeta ya ọfụma Gbagachukwu na ntụba ya ozugbo tala ebusi ọnụ sị ọnụ egwugwu a na-ekpere ya nnọọ ekpere were sị ya na ya biko asị m ụzọ chewekwa ya ise nọmba ahụ o jere ya na asịkwa ya biko e nwere n'ofe onye ọcha biko ya onye isi ya were na ya mere efere ise were dịsị ọnụ ụlọ ọrụ obodo a ise atụ akụ ahụ o kụrụ wee bịa ise akpa ka m na-asọ na ọ ga-ebuterịrị ya ise atụ ọ ga-abata ise bata na weta ihe ọma ise wee jụọ ọmụnwa a na-akpọ holy water ise atụ asịgo na ọ ga-adịrị ya mgbe ise omenala aka anyị na-eme disi ya ọrụ ka na-eme ga-eme eziokwu mana a ga-eme weta ọ ga-eme ọ na-eziokwu